Mama, you see me? Yeah. See the way I'm looking? Can you see that? Can you see that? What's on it, Jesse? Yeah, say panya. Say panya. Panya. Mama. Good evening. I'm for them. Ole ke hori kwanu otu a. Ala ọrụ kwa mma. Mama, don't mind him. Happen afford him part of lion. Agwala mi eweweli iwe. Anytime on a we won a setremum in the panya. We'll talk you dem be panya na de mahane we we. Ewezili we. Damn it! Bigo kere chetachi. Oh. Ọ dịkwa na mma. Kere bono. Cheta nọ na kitchen. Ele Chetachi. Chetachi. Mama, kpọrọ m Chetachi. Akụ iji ọnụ ga-akpọga nụ. Chetachi. Mama, please help her call the Chetachi. Bịa nwa m. Chetachi. Don't film no get problem about anymore. By side I have to like I said apple. Ke di ho. Ọ gịnị? Mama. Chetachi ga buta akpa ka m go na na-ekwu. Kwanani yo. Ị na-emekwa ihe dị mma n'ụzọ na-adịghị mma. Ọ gịnị na-ewe gị nwa m? Mama chọọ m ịma mmemme ụzọ adịrị mma mmemme ọkwa m ji aka mkpọta Chetachi ebe a. Achọrọ m iji aka mkpọrọ Imo na alụ nwaanyị echi na nwanne echi. Ga buta akpa ka esi ebe pụọ. Chetachi go there and the guy gabuta akpa gị ka no nwanne gị nwoke afọ dị mkpala. Gaburu akpa gị kela abụkọ. Nwa m kwadoro ihe ọ bịara eme. What? Mana budu we kan techa ni na tere ni hu o te macha mu gba o ga hapụ ka Ishere kwa gị mma. Ana gwa gị Imo na alụ nwaanyị nke echi nke taa nke echi. Ị na-akọ bi gịrị ete ihe. Ga buta akpa ka esi ebe pụọ. Gabuta akpa. Ọkwa nke kpọtara ya nga. Ọ kpọtara ọ mmị kpọtara ka m kpọkwanye akpa. Ụzọ isi akpọ ya alarị mma ọ ihe na-akọwara gị. Mata na mmadụ nọrọ a ga-enye ya ihe ya were lawa. Allowed her to go. Hapụ ya ka ọ lawa. Onye kpọtara akpọrọla. Impanya will call people like you paparutu, paparata. That is whom you are. Damn you. N'ala Igbo ihe na-akpọ ụdị mmadụ gị onye obi akpọ. Onye obi akpọ. Bịrị mmadụ ihe. That's it. Akpọ ihe wụ. That's it. Onye obi akpọ. Yeah. Chetachi buta akpa ka esi ebe pụọ. Kweterela na obi akpọ ahụ. Obi akpọ arị mma. Oh good. Obiara ije nwola. Bido tata gaba. Mbọsị ọzọ mfụ gị ebe a. Mmeghi ihe ebe onye ọya. Oda chukwa mega panya o. Papa, you want to go to Panya like this? Don't touch me. Get out of here. Affording has Ara family, man. Affording Ponyara, one name why Onyara. Mama, damn you. I can see Honaya. Ave, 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 Ave Maria. Where be ebere onenke gracia. Ave, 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 Ave Maria. Ave Maria. Ave Maria. Ave Maria. Ana m enweta report. Ọtụtụ ihe na-eme. Mlechekwa anya mgba nkịtị. Ọ na-agbagidele m nkịtị sị mba. Ka m kwupụta ekwupụta. Maka sị ekwu na-egbu okenye anaghị anụ na egbu gịnị nwata. Ụfọdụ abịara jụọ m ajụjụ dị aṅaa. Na-ajụ m ihe anyị na-ekekwa na-ejikalala onwe anyị uru ọnọkwa ya. Uru dọrọ. Uru hụtọrọ ehụtọ n'ime. Maka n'oge ikpeazụ n'ọnwa anyị ga-enwe mmeri. Ọnwa anyị bụ ndị ga-achị ọchị. Jizọs na-abịa na-akpọsọ uri agụrụ agụ. Jizọs bịaga. Mana
na Jizọs bịa otu o si bịa ka isi mbụ o si n'afọ Meri bịa kedu ihe a na-akpa anyị otu agụ kechikwe ọ bụrụ na ọ bịala nke mbụ si n'afọ Virgin Maria pụta ya bịa chika ugbu a ọgwa na ụmụ Meri n'ime afọ anyị ka ọ ga-esi amapụta mana otu ihe na-enye m nkasi obi n'ihe niile awụ ya bịawa ọ na-abịado naanị ya ma ndị apọstụlụ Peter, Andrew, James, John ha niile si ya laghachikwa otu a ha jiri bie ha ga-ebikwe ele ndị ga-amụ ndị apọstụlụ ahụ ọtụkwa anyị ụmụ Mmeri anyị nwere hope ya onye ọbụla jisiki jikalala onwe ekwela ihe gbasatara dị na ya na-eri gị anụ n'ahụ ya na-adọ gị adọ ya dọọ gị adọ gị makpụrụ gị mee misteki ọ ha ji kpọọ onwe anyị ụmụ Mmeri ị nwere ike nọ n'ebe a asịgoro ya blọd ọ lụla ọ chọga nwaanyị ị gị na-ahụ anya onye ọzọ agbachitere gị nkwụ gawa gịnị bebi making machine ọbara amụ nwa ya eyi gị akwa ya disapia gị mụọ ya elo ka ha nwụọ alụmdi na nwunye anyị kwesịrị anyị nọrọ anyị jikalala onwe anyị keshie onwe anyị ka nwa Mmeri otu Virgin Maria nna anyị ndị nsọchi keshie onwe ya ọmaha nwoke ọwụla hapụkwa Josef asị Josef wu fọfada Jizọs onye akwụkwọ nsọ kwu ha enwekwe mmekọrịta ọwụrụ ọnwa onye bịabịa akwụrụ ya n'akụkụ ka ụmụ ụwa ghara na ịsụsụ asụkwa asụ ọgwụla biko ka anyị jikalata n'onwe anyị unu ga-ahụ n'oge ikpeazụ Mmeri ga-awụrụ nke anyị n'aha Jizọs. O nwere ihe m chọrọ ịkọrekt egwu ahụ anyị na-eji anata oriri otu ejiri gụọ ya na mọni mas alaiki amị ya ele ihe a gụdere ọ dịka mma blessing onye chịkọrọta ndị kwa ya esi kulienu ka anyị gaa nara ahụ n'ọbara Kristi nri ndị ọma na-enye ndụ nri Kristi kwadoro anyị bịa rienu bịa ṅụọnụ bịanụ rienu bịa rienu bịa ṅụọnụ bịanụ ṅụọnụ kwụsị nga ọzọ mekwere misteki bụ na ka Kristi dị nwanne m nchetara ya o mere misteki nga ka m kọrọ etie ya ugbu a Kristi dị nwanne m ụkọchukwu ebebe na-erunye achịcha na mmanya dịka Melkisedek ngangangantị gagagantị kokokom chiki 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 gbom kokokpom jim ngangam jim kokokpom kika gbom mgbanụ Kristi dị nwanụ ụkọchukwu ebebe na-eru n'ọchịcha na mmanya dịka Melkisedek Imo Imo ewụrụ m n'ala ahụ ka m gwa nke eziokwu ewụrụ m n'ala ihe m jikwene chọọ ka gị na nwanne m nwaanyị lụọ ọ wọte m na isi dịrị ka mgbe anyị jiri wụrụ ụmụaka at least ya nwe ike blend the relationship anyị ya kwụrụ na-aga mana ebe o siri otu a dị nsogbu adịrị agbaghara gị gị ka anyị dịkwa ka anyị si dị after marriage abụrụ by force onye chọrọ onye hụrụ onye ọhụrụ ya ga-alụ ha nwee biri n'udo. You can go ahead. That's it. It's okay. That's it. I like that. I like that. Ebecha m chere eche chọpụta na ọ bụrụ ihe eji ike aka eme. So ebe ọ na-ada mara gịle na amakwara m Chukwu ga-ewetakwu onye ọzọ even onye ka ga-ego jide There you go. There you go. That's it.
I get a boy. That's it. Yes. I like that. Yeah. Man, I go is Yoko. Hey, Chineke, Moko, just I go see mad. The man, Pamaki, Ogomoka, what the Palokio. Oh. What can anybody hear on a man over there? I know. Before you know it, in whole organ. Hey, see, they get you one day cow. Say, I promised my in-law. Ekwere m ọgọ m nwoke nkwa. Ọ bụrụ na m lụchaa nwa ya nwaanyị ugbu a, m lụchaa maka lụchaa ya. Mee kpọrọ ọgọ ya were ya otu a n'aka gawa panya. Mgbe mee were ya otu a hafee ya panya president. Say please, onye awọgọ m, I want you to make him rich. Ka o nwee ego dịka bishop ọzọ bụ. Akọli heke. Yeah! Ka o nwee ego dịka alụsị China. Ka o nwee ego dịka akụ na-ebu ajụ. These are the people I want my in-law to operate in their class. That's it! You don't know. Oh, you want to but you more to anyway, but Imo can walk and give you now. Wow. Imo now wow. What is it? In HD, all going okay with each choma. Keep on Macamoa. Boys toy, you can buy your room macarona. Imo, we all jump minute. In who go Bassina, Moa. Boa for the Pangui Beque, and me go give her jumbo. And no go an antimbo. Keep with your bucket and miles. Eh? Imo him Jinayo Bicono. What is such a go catch choma? She could touch at them no. Keep from Gapanya. If you come naka, if you aka me say to be a program worker gawa bromga. What? Yes. Makachuku kremana nga bu ime kpofe mpanya. Mbuto diki butelota no bodaya. Nde ni na chere m ga weri no boda. Makachuku onwe ike m hu na gara ganga. Number 1, ama akpo ndi uwe oji 10 or 20 ha gede som na asa. What? First in my list m ga atanga. Nga ro ordinary nga o. Gang broker. Imaka Boko. Imaboko. The tall guy? KNM direct film. Hey. On when Bonya passing me, she na film simple and I'm the short. Me bugenga organ of 25 years. Damn it! Anya who look man or mistake. Obide gaho. Mla says na village I my ocha. Carry watch na mbogo ebeni. Imo. I'm a brother woman. Man, I'm gave and say to my daughter, Okram na come one bottle, one for Rodo, why your charge, and I'm Joe Campbell 2 months ago. I'm a broom, why your chambure, dear Tioko. Oh, your village, Habia, oh, your Latino, I'm a butcher, one by one, or Alaba, and my ejima, yea, oh, you to let Paragamna villager to go the Wickanaga Ganga. You many me here. Come go send down or dogu. For them, you see, some I say na uche mad abuhu uche chuku. Yeah. Uche mad abuhu uche chuku. Uche mad uche chuku. Good. And we hear ukuruba we hear na-eme Chineke jiri ọ na-agọzi some people because gị na yo Chineke nye m ego. Nwanne ime obi gị na-achọ ka onye ga-ego ka iji amegide ndị ọzọ. Akwa ihune. Na Chineke abụrụ mmadụ. God is not a human. You can't deceive God. Onye ga-ego, ihe ga-eji ego ga-eme wee ịtụ ndị mmadụ nga. Damn you! In Panya we call people like you akpụrụkpọkpọ, akpịrịkpịkpị. Ya wụ ndị obi akpọ. Onye obi ọjọọ. So here we chọrọ ịrụ. Anyway, there is no Panya for you. Buria no be because I can never. Yeah, what figure obodo ibe ka bia gbuo ndị obodo anyị. Damn it! Damn it! Eli him. Memme gwa ha agbanya mmiri o. Do me I do God no go vex. Oye nda mem. Do to na mbe he chere ga akpata ego. Kam sim kpata ego meme kwura. Ke ị na-akọ ya? Please I achọghị m ikwu okwu gbasara gị. Achọghị m ikwu okwu gbasara gị maka na tumsa ahụ ya nne mụrụ gị gba aka nwa. Nwere isi na mmadụ. Imo ewodo winch. E winch ki na-eri winch. E wambusu. Eli hiji na-ekwugide okwu Erika as if en meche mara ibe meche ọjọọ. Ka nwoke eziokwu. Onye ọwụla ike ọwụla ọnụ ọwụla ga-emepe ọnụ sụmụ nwawo afọ dị mkpa. Ofu mkpụrụ nwa ibekwe agara aga panya
Holy Ghost fire. Yeah. You can hear what? Tomafufu. Yeah, Michono. Tomafufu. Yeah. Anyway, see, tomorrow I am going to my in-laws. And my gandogomage. Kangaga me marriage right. I mean, yeah. I wanted to get ready. Oh God, dear great. Obroma ready. Adogom ready, nearly ready. I know. Adogom ready, nearly readiness. Hi, Chinekena. Okwe kwa no bodayo. Ka ohaneze mara. Nke ogranya na abia. Ga me ihe nwunye echi. Ama m no trailer. Ga-ebu mwe. Trailer ga-ebu nni. Ihe anyị ga-aṅụ aṅụmaṅụ onye ọbụla ṅụọ hey aga m apụ gwọ ndị mgba na onye ọbụla gbakọtawa isi ọwụwa nne echi gị na-eme ihe awụsa abanye n'ọka I know. a ga-aṅụ Yeah. Ṅaṅụ. Aga m agba mbọ na-arịwa ọgwụ afọ gbara Imo nwanne m nke na-akwado ihe ama m na prezident Panya ezigbo tọị nwoke ọ gara na nga akwa ịmụ ya wọrọ ọrịa iji ahụ ya anya aga m ahụkwa nga bifo gazie Panya esimọsị President. ọkwa ga-abịa I was carried away. Okay. Urumaka President Panya. Ama hwe. Okarabia. Mana Nigeria embassy enye die visa. Yeah. President. Yeah. Enye die visa. No, obro na enye die visa wona owu na oga ha abia o. Kama na ele anya there is no good roads for him to travel through. Who's hard raw? And the Muro hotel got by his personality na Nigeria. Oh, na ke kwa abia. Damn you! If he wants to come to this town now, sorry about Oboda ya mamba. Ihe niile akpọ electoral committee enwere na Panya, from electoral committee to the judiciary committee, from judiciary committee to all the lawyers, barristers, police. Panya so chabia. Ya Panya ere lawyer. Fufuroro. Fufuroro. So there is no accommodation that will contain them. Not him to sign. Because in Nigeria, no more actually say because if I no sign, he cannot come. He don't know me. No, I don't want to risk his life. On way back, I get them about. Good and waga mangazi. Yes. That is it. That is it. I sign up la biko. I can only sign for people to go. But then once you make it sign people to come, I can ever. Ubodaya Joronjo. From myself, motor collateral is the least car that can pass through this track road here. Asim Burumotos, Batawa. I want to do the gaba my trotros. Him now, you do the him over there is trotros. Trotros. So that is it. So bad. Yeah. Say no, Bruna. What about Oboda? The road is too bad. I'm telling you. That is it. What do you say, Shaga? Who say Shaga? When you know, yeah. So bad. All right. I think I got to take my leave now. I am smart and hungry. Makana. Nwoke adọrọ mmiri na-ewu iwe. Ihe anyị mere mbọsị ọwụ childish character. Ihe na-akpọ ya in Panya is papasua rapasua. Papa. Don't worry. I am still learning. I can now go my wedding. Okay. Yes. When has a traditional wedding, yes, I got a dancing traditional way. Okay. I am not used to it, but I am learning it. Let me show you something. More.
Hi, baby. Ikema ọ bụrụ na m lụọ gị aga m ewere visa eji aga apanya nye ndị family unu niile. Onye ọbụla nọ na family unu ọ ga-enweta visa. Ma ewu, ma ọkụkọ, ma nkịta, ma atụrụ, ma monkey, ma enwe, ma esekre, ma everybody aga m enye unu visa otu abụọ. Unu bịa panya unu na everyday. Abụ m ọgaranya. Abụ m ọgaranya. Ahụrụ m n'anya. Abụ m ọgaranya. Wa dịkwa egwu. I know. Onye gwara m so onye ji ego ga-abịara m di. Nweshi m ike igwe. You never can tell. You never can tell. Nike, I am very happy na ndụ m. I know. Ọ sị gị na onwe gị dịkwa happy. Why not? Ọ dịkwa n'izu ịlụ nwaanyị na-amaha nwoke. Ụwa kodogara gị agbachiri m nga were ka ya chesa na sakristi. What? Ebe. Egwepụ. You are a virgin? I a virgin. Damn it! Damn! Damn it! I am so happy. I kwesịrị ịdị. Obiọma akpagbuola m. Obiọma akpagbuola m. Ịma ugbu a ọ dị very rare. What I mean by rare ọkara ra ahụ ịhụ nwa agbọghọbịa ka o virgin. Atara m ahụhụ. Ama amasị ihe niile mere Jizọs emere kwote n'ihi na asta aga m emepe. Ha emelu m ala ha emeghe n'ike m sị mba aga m edewere onwe m onye Chineke ga-ahọpụtara m otu a ka m jiri gbachie chiriki ya chisa na sakrisi. I am a lucky man. I am a lucky man. I am a lucky man. David! Damn! I am so lucky. List anya adịla available. For real? Machi. You got it? Come on! Oh yeah. Lekwe list anya ha opere mpe. Oh really? Ọ dịghị voluminous. I know. Ọkwa m gụọ. Go on. Come on. Number 1. 228 tuber of yam. Ojihanne tuber. Anyị gara ya S. Asa S na m so hiri nne. 228 tuber of yam. Johnsha. Konosha. 80 cartons of tobacco. Keke ndị mpaka ukwu na ndị mmaka ukwu ka ha nwekwu. 50 pieces of Hollandaise for ụmụ nwanyị n'aha mmam. 30 pieces ntorika ụmụ nwanyị nwe n'aha mmam. 20 high target wrapper ụmụ nwanyị nwetụkwa n'aha mmam. Okay, n'aha mmam kwa. Mama tala ahụhụ. Ọ tọrọ ezigbo ahụhụ. O kwerelie 20 high target wrapper n'aha mmam. 40 bag rice. Mmam nwetụkwa ụmụ nwanyị n'aha mmam. Ọ dị ihe mpam degidere onwe nga. List ọ pedere mpe. 40 bag rice foreign n'aha mmam. What is this, man? Huh? N'aha mmam. Hey, what's that? Aha mmam agwụbudo 80 pieces agbara n'aha mmam. Damn it! Damn! Ekwuruole m ọnụ. N'aha mmam. The list is a much, man. Ibu. List anya ebughị ibu. Chetakwa okporoko ọkọdọ ụdọ aba n'anya. A na-eshi n'ushi ama ya. 17 bundle of zinc.
What? Ụlọ anyị emerela isi kweke gị lee ị ga-ahụkwa mmiri zoo te anyị sie n'elu n'ime ụlọ anyị kamgbe ahụ anyị chego ọgọ 20 carton cigarette ka ndị youth. What? 20 gịnị? 20 carton. Siga eji eme. Achọrọ ịmụ ịgangụ ndị youth na-achọrọ ha ịnwụrụ ọkụ. What kind of nonsense is that one? 20 cartons of cigarettes. Na m ji emenu. Igbo. Don't just annoy me. Ewepụtara m list anyị go mụọ Igbo n'elu list anyị. So wee ezigbo Igbo. Ịmụkwara ya ngwa. Ihe gbasatakwara siga ihe wekwele gị iwe youth anyị ṅụkwa ụtọ m. Akpọrọ m siga gị na-akpọ keshi. Ha nyedere anyị ochie mbụ ọwụ Igbo. Ịmakwa siga ha maka selele anya hụ ọkwa m amasị awụ m prezident ndị Mary League ya wụ m mmeri wụrụ chairperson late abịa na diocese meeting anya ote makwasị mmege emege tiga Igbo ngwa ha erie m iwu ọhịa ekwe wepụ ime onye nwu agwụkwa m chairperson CBIU agbala m ihe gbasatara afọ fada ka m na-eme biko ndege Igbo ọ ga-awụ ihe ndị outstation ga-eji anọrọ m late meeting enweghị m ike biko ana ihe gbasatara siga biko take ya serious ndị youth ụlọ anyị ha ṅụ ụtọ m ha na-aṅụ n'ọnụ ọwụ gịnị ṅụṅụṅụ ọhịa ndị youth anyị na-aṅụ biko ejikwala ihe gbasatara ọkụ siga ha were tie epele ọrụ ha ezigbo mkpa ma ọwụ ya ha bịa nga ha ma ịga ụlọ anyị ọkụ akwana ihe ha ṅụọ ihe otu a ṅụọ ya m gabe di m ha ṅụpere m ụzọ ruo nga ahụ mgbe m nidi ịkpọwa machis aṅụpele ha ewe aṅụpele ha thank you ya oke fọrọ kere m oke mkpa machi mmasị mpa mgba aja ọ takwala n'ahụhụ pamatala ahụhụ anọ na-agba aja pam shugwa usote pam akụbu kwụrụ aja shugwa ụsa makpụ ihe n'ime ọtụrụkpo ọtụrụkpo bịara ịba agwa yere ịba agwa elu ya ehute ajawa pụọ ịba agwa ala ya ekwere hụkwa aja bilie njem lekwa lekwa 90 mile corner ya ruo na 90 mile nga ya ekwesị aja n'ihu ekochin na ha ekochin hospital nga ọ ngọ na-ehusa aja ka mpam pụrụ aja eji ọrụ ekochin ka mpam gbara aja ahụ pabeji nga ahụ kwere aja gawa akpụlụ aka ọkwa ụta ka mpam na-aga eshishiwe eke kapata ahụ kwelekwu ya aka ịkpọ n'ụmụ duru mpam akabata na-ekwe ụta ka mpam na-ebu aja ga hụ je pamatala ahụhụ ada isiokwu ga-awụrụzie gịnị? a ga-azụrụ mpam otu isi a ga-egburu mpa asịma a ga-egburu mpam a ga-azụrụ mpam otu isi trela 911 oji ha nna ewe otu iso a ga-azụrụ otu isi trela wara na-agbago. Are you going north? Isi o mebiri gị? M ga-azụrụ mpa gị what? What do you take me for? No, don't tell me that rubbish. Don't tell me that rubbish. What do you take me for? Ejiri ngo onye na-ezu oshi. Ejiri ngo onye drug. Do I look like a druggist? Na m gwa gị na m nọ Panya. Do you know how I suffer there to make money? President of Panya is my tight corner friend. Ọmụ abinyere ego jiri mee election. Motor ni na anya na Panya, it's my cars. That I make money doesn't mean I got some pago week, I got 3 ebele, I got 3 achere, I got some pago 40. I got some Igbo eje dowa. I got on yulo. I get men cause. Am I marrying the whole community? And my lum wine no bodunu. What the hell? Damn it! See. What the Lisa? Inata hebo shi kwesi nate. Lisa shi hebo kwesi sharp. Ishara kwele. Ihe list anyị hem ji mara so list anyị ụsọ prempe chetakwa ihe mpam n'anya o Mercedes Benz
Ma this why she azụdala Mark Mercedes Benz. Ka m ga-azụrụ mpa gị. Onye ọ na-agba. Awo mada, listen pedre mpe, listen nọ n'ukwu. Ọ dependre, nwekwa ọgọ na ọgọ. Gị hụ lisi ndị ekwutere agịrị ma Chineke gị pịka. Lisi ka ewepụtara lisi ke panya ma amarala si panya wee bele. Gị hụ lisi ndị ekwutere agịrị. Ewepụtara gị lisi ndị ọgọ ekwutere agịrị. Ka ọ nke ndị ndị Madagascar. Ị hụrụ list ndị anya pere gị list ndị Kenya. Anya pere gị kpọọ n'ubu machi. O wee lele anya masị ama m si ishikwa eshilo masị ishipretụlo o ihe eji were list ka ekpa m n'aka. O ihe mere na delekwele position m na chọọchị ma ndị senior presidium ma junior presidium. Aga ha dị aware of this list. Here list time. You know what? I'm done. I can't afford this. So still wine. Cut on. 200, 100, 150. Not even 1 gallon. What do you have 1 gallon? 200, 190, 99, 500. I'm done. You can't marriage ya. Alotam. Alotam. Me butu. Ebulielam. Damn you. You know, junior presidium man, my senior presidium man. I got a review. Listen, all right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.